achọrọ m ka m nwere this video wee kọwapụtara anyị one or two things m kwupụtara na that live video ahụ bụ gbasalụ ihe na-aga n'iru akwụkwọ kịta na nkụzi nke onye na-akpọ Gege. Ọtụtụ ndị mmadụ nwere ike ịma onye na-akpọ Gege, mana ọ bụgodị na ị mara ya, ihe dị mkpa bụ na the summary of ihe this guy na-akụzi recently o mere teaching that is controversial now. Ndị mmadụ na-ekwu okwu from different angles gbasara nkụzi ahụ o mere. Ịbịa ịchafụ ya ịsummarize ya bụ na ihe ọ na-ekwu bụ na ụmụ nwoke na-eluzu na relationship. Ọ na-ekwu na ụmụ nwoke na-eluzu na relationship maka na ha nọ na the giving side. Onyinye ka ha na-anọ na-enye na relationship ọbụla maọbụ na marriage ha ka a na-enye anya na ha ga na-enye enye then ụmụ nwaanyị wee bụrụ ndị na-anara mgbe niile. So o wee na-asị na ụmụ nwoke na-agba loss, ịghọtago, ya na ha na-enwe ihe ọghọm karịrị akarị na relationship maọbụ na marriage. Wee na-asị ụmụ nwoke anụzi na nwaanyị maọbụ abaghịzi na relationship with ụmụ nwaanyị. Ọ bụrụ na ị chọọ ime opoyi dịka o si apịa ebe ọ bụ na arụ mmadụ abụrụ osisi, whatever be the case, achọrọ ka m kọwapụta two sides of his teaching. Now, the first thing ọ na-ekwu bụ na ekwesịrị ka anyị na-eke responsibilities ịkwọ, ịghọtago, eke nwaanyị were nke ya, nwoke were nke ya na relationship ọ bụ na marriage. Ọ bụkwa na ama mmiri otu ahụ, ịmalụ na ya ga-asị ụmụ nwoke anụzi na nwaanyị. So ihe a bụ the two sides of his teaching. Now, enwere m good news for ụmụ nwaanyị. First, nwekwa bad news. Nke unu chọrọ ka m bido na ya. Ngwa ka m bido with good news. The good news bụ number one, Chineke nwere ihe mere o ji wee mee anụmanụ di na nwunye. O kechalụ nwoke dịka anyị niile mara akụkọ ya ọfụma, wee fụ na nwoke zuru oke. O kechalụ nwoke wee jee nọrọ ofu ebe wee na-ekiri nwoke a, wee kirichaa ya sị na nwoke a ezuru oke, ya ga-enye ya onyinye aka. O wee jee kee nwaanyị wee tinyere nwoke. Ya bụ na idekwa ya n'akwụkwọ nsọ ebe ọzọkwa nwere ebe ọ sị na ka nsọ ya n'oyibo, two are better than one. Akwụkwọ nsọ kwuru ya na ịbụa ka mma karịa ofu. Ebe ọ bụ na akwụkwọ nsọ kwuru otu a, ọ na-egosi na enwere uru nwoke ịnụ nwaanyị bara nwoke bakwalụ nwaanyị. Maka na ọ bụrụ na nwoke ezughị oke enwee were nwaanyị tinyere ya ka e wee ma ọ ga-ezu oke, ya ị ga-amatakwa na nwaanyị na onwe ya ezughị oke. So na nwoke na-ediri nwaanyị, nwaanyị na-ediri nwoke. Ya bụ na ịnụ nwaanyị bụ ihe kwesịrị ka a na-anụ. So now, apart from finance, ya ọ bụ na-ewepụ ihe gbasara ego na maka ụmụ nwaanyị na-ekwute okwu ihe ọbụla gbasara ego na marriage maọbụ na relationship. Nwaanyị ga na-ene anya ka ọ bụrụ nwoke ga-eme ya, ghọtago, and ụwa niile society na-ene anya ka ọ bụrụ nwoke ga-eme ya. So it is like a demand on demand, ihe ọbụla gbasara ego. Mana ọ bụrụ na ewepụ ihe gbasara ego na, ụmụ nwaanyị nwekwara ọtụtụ ebe ha na-akọntribute, ghọtago, ebe ha na-akọntribute their own quota na relationship maọbụ na marriage. Ihe dịka na oge ha, that is time, ihe ndị oyibo na-akpọ time, ha na-ewepụta time na marriage. Nwaanyị ọbụla dị committed na marriage na-ewepụta time for that marriage, for many things in that marriage. Time a nwaanyị na-ewepụta ihe ka ọ bụ ịmasị na ọ bụghị ihe ọzọ ha na-ewepụtakwa bụ ekpere, prayer. Ekwesịrị ka ọ bụrụ nwoke ga-abụ the chief priest, that is onye isi nchụaja na ekpere na ezinụlọ, ghọtago. Mana ọtụtụ mgbe ka ụmụ nwoke ike adịghị ikpe ekpere, ha na-ewepụtara ekpere oge, ghọtago. So ha nwere time ikpe ekpere. So mana ụmụ nwaanyị na-ewepụta nnọọ time ha na-ekpe ekpere, na-ekpere ndị ha ekpere. A na-akọntribute kwa emotion. Amara m ka m ga-esi wee sụọ ya na emotion. Ha na-akọntribute kwa onwe ha, ịmagoro ihe mmiri, their body. Ha na-akọntribute their body. Ha na-akọntribute domestic labor, ịmago home chores. Ha na-akọntribute ya. Ụmụ nwaanyị nwere ọtụtụ ihe a na-akpọ ihe ịchụ aja, sacrifices. Ụmụ nwaanyị na-emegasị na marriage nke ndị mmadụ anaghị achọpụta, ịghọtago. O wee bụrụ ya ihe a na-agụpụta kịta bụ factors ndị ekwesịrị ịconsider. So number 2 wee bụrụ na marriage relationship or marital relationship abụchara ọdụrụ transactional dịka esi afụ business, ịghọtago. Maka na abịa na business dị transactional,
nke bụ na ị na-ene anya na ị ga-enweta uru na ya and na ị chọghị inweta ọghọm. So ihe ọbụla ga-eme ka ị nweta ọghọm na business, ị na-egbochi ya na project towards gain. Marriage adịrọ transactional, kama na ọ dị gịnị, ọ dị investment. Anụmanụ di na nwunye dị ka gịnị, ọ dị ka mkpụrụ a na-akụ akụ. Investment ka ọ bụ. So na mgbe nwoke na-eme invest na the marriage, ka nwaanyị na-emepe invest na the marriage. Ihe a bụ ihe anyị kwesịrị ibu n'obi. Okay, ihe ọzọ bụkwa factor ekwesịkwara ịkọnsida bụ gịnị, na-ekwesịrị ka anyị bụrụ n'uche na marriage bụ mutual benefit. Nwoke na-erite uru na ya, nwaanyị na-erite uru na ya. Ịghọtago? Uru dị na marriage abụrụ ofu onye, ma ọ bụ na relationship ọ bụrụ ofu onye nwere uru, ọ mmadụ bụ ahụ bụ ihe nwere uru ahụ. Then ị bịa na nọmba 4, ọ bụrụ na ụmụaka topute, ekwesịrị ka ị marụ na ụmụaka ofu ụbọchị ha ga-ahapụrịrị ụlọ wee jebiere onwe ha. Ọ bụrụ ụmụ nwaanyị nwere ike ha anụsịa di, ụfọdụ anụ di na different stage sef, nọrụ ebe tere aka. Ọ bụrụ ụmụ nwoke nwere ike ụfọdụ eje ma obodo oyibo. Ya bụ ọ bụrụ ụmụaka topụtachaa, ha na-ahapụ ụlọ, hapụziere ya nne ha na nna ha. Ya hụzi nne ha na nna ha bụ ihe ga-anọzi n'ụlọ. Mgbe ahụ ha wee fụ na ha ga-enwe ha na-akpọ ha ga-adị mutually dependent. Ịghọtago? Ha ga na-depend on each other. Ịghọtago? Ha ga na-depend on each other. Husband and wife a ka nkwe ọzọ, di na nwaanyị a ga na-eme gịnị, ga na-depend on each other for them to make progress. Like ọ bụrụ na arụ ya nwa dịka that is na age, mgbe ha na-agbagote na age. Ịghọtago? Enwere mgbe nwoke ga-enidi ma ọ bụ na nwaanyị ga-enidi ka agbatịa ya ụkwụ, ka esee ya, ka etee ya ori. Ịma ha na-akpọ ori, okwuma, ụfọdụ na-akpọ ya okwuma, ma ọ bụ bam na oyibo. Ịghọtago? Na laps, ịmago, maka tights and all that, even though enwere ike ọ bụrụ na ha agbagotego na age. Ọ na-eme ya, o nwere ihe ọ ga na-enye nwoke ahụ n'ahụ. Ihe a bụcha ihe ndị na-egosi na nwoke n'idiri ịnụ nwaanyị, nwaanyị n'idiri ịnụ nwoke. Agwara m unu sị na enwere m good news nwekwa bad news for ụmụ nwaanyị. The number 1 bad news now, mana ọ bụghị bad news. Ọ bụrụ na ịghọta ya dịka otu anyị si na-akọwa ya, ị ga-afụ na ọ bụghị bad news, na ihe a bụ a good news to you, to both the man and the woman. Ịghọtago? Number 1 bụ financial burden adịrọ mma ka a hapụrụ ya ofu onye, and most of the times a na-ahapụrụ ya nke nwoke ka ọ na-eme. Ịghọtago? Ọ bụrụ ezigbo ihe, ọ bụrụ gịnị ezigbo ihe, maka na nwoke nwere ike chekata ka ọ ga-esi wee na-eme ihe nọ na finance na marriage a. O nwee gịnị ha na-akpọ ọbara mgbali elu. Mgbe ahụ nwere ọbara mgbali elu ahụ, tupu ị mara ihe na-ama eme, nwoke ahụ abụrụ onye a ga-asị na ọ nwụọla. Nwere ike onwe heart attack. Ịghọtago? Maka ọbara mgbali elu. And ihe kpatara ya bụ gịnị, echiche ihe gbasara ego, okwu ego ahapụrụ sọsọ dị mma. Mana ọ bụrụ na eke ya eke, nwoke mara nke ọ na-eweta, nwaanyị mara nke ọ na-eweta, ọ na-enye aka ka ndụ nwoke ahụ wee dịrị ogologo. Ya bụ ụmụ nwaanyị, ọ bụrụ na ị chọrọ ka ị bụrụ widow mgbe na-eteghị aka, ị mara na ị ga na-enyere di gị aka, especially ihe gbasara finance. Oke, ọzọkwa dị ka ịbịa wee bụrụ olileanya ndị mmadụ na-enwe, olileanya ndị mmadụ na-enwe n'ebe nwoke nọ. Ịghọtago? Orika societal expectation n'ebe nwoke nọ, ọ dị too demanding. Ịghọtago? Ọ dị too demanding. So na-ekwesịghị ka society nyere aka wee wetuo expectations, ka society mmarụ tiebe n'obi nke ha na ọrụ dị n'ezinụlọ na-ekwesịghị ka eke ya eke. Ihe gbasara ego na-ekwesịghị ka eke ya eke. Ịghọtago? Dịka m kwuru oge niile, ama m na ụmụ nwaanyị nwere some responsibilities a ga-asị na a na-ahapụrụ ha, mana ihe ndị ekwesịghị. Dị afọ ekwesịrị ka ọ bụ na akpa arahụ n'ute, ụfọdụ arahụ n'ala, ụfọdụ arahụkwanụ n'elu akwa. Maka na ụwa na-agbanwazi agbanwe. Akwụkwọ nsọ si gị renew your mind. Ya gbanwee ka isi eche echiche. Ịghọtago? Gbanwee ka isi eche echiche, renew your mind. Ịghọtago? The trajectory echenjiwego n'ụwa niile. Ịghọtago? Ndị ụwa, mba ndị ọzọ dịgasị n'ụwa na-emegharịzi okwu ikpe, ya ka esi ikpe divorce, ịgba alụkwaghịm, ike properties. Ịghọtago? Ka esi eke ihe ma ọ bụ na agba alụkwaghịm. Ọtụtụ ndị mba ndị ọzọ gasị nọ n'ụwa niile gbara gburugburu emegharịwago ihe a, maka ha ahụgo na ụmụ nwoke na-emezi ka ha
ha na-akwọchara aka ha na-akwọcha aka tiere ọkụkọ akị. Ndị mba ọzọ, ndị ụwa niile achọpụtawago ihe ndị a, ha wee sị mba na a ga-emegharị this law. Ya bụ na ọ dị mma na society nebere ihe a anya, chenji dị ka ha si eche echiche kịta, ka a ghara ịdị na-asị na-akpọrọ nwoke, ibi ndo na Baịbụl sịkwa na nwoke ọbụla nke na-eprovide ọrụ ezinụlọ ya na ọ dị ka anyị infidel, ya onye na-ekpeghị ekpe. Mana obodo agbanwego ọfụma ọfụma, ihe agbanwego ọfụma ọfụma. Ọ bụrụ ọzọ ugbo ka a na-akọ kịta ejiri nri. Ya bụ na emere respect, ndị mmadụ na-echesi akwụkwọ anya ka esi ji aspend ego kịta karịa ka esi spend ego mgbe gboo. Mgbe a na-ebi n'obodo, ọ bụ sọsọ ugbo ka a na-akọ ihe, onye ọbụla ma bụ sọsọ. In fact, mgbe ahụ ndị mmadụ na-achọ ịmụ ọtụtụ ụmụ, maka na inwe ọtụtụ ụmụ, ịma na inwego ọtụtụ ndị ọrụ ga na-eje ugbo na-arụpụta ihe a na-arụpụta n'ugbo, nri ewee bara ụba. Mana kịta ịnweta ọtụtụ ụmụ ịnọ na nsogbu, maka na ọ bụrụzi ugbo ka eji abọ ọgaranya kịta. Ibi ndị na-enwere ike iji abọ ọgaranya ma ọ bụrụ ịkọwa ya na commercial quantity. So ihe nchịkọta m were bụrụ na ọ bụrụ na nwoke na nwaanyị na-abata anụmanụ di na nwunye from onset, na mbido ka ha ga-ebido were kwekọrịta ka ha ga-esi wee kee responsibility dị n'etiti ha. Ha ga-anọ na mbido ahụ kwekọrịta sị na ka ha ga-esi wee kee responsibility niile dị n'ezinụlọ a. Onye maka ọ ga-abụ eme obi eruo onye ọbụla a na-efoli ya religiosity. Ka anyị kọrọ unu ofu ihe otu nwoke gwara m, onye ọnụnụ di na nwunye ya erugo ihe a kpọrọ gịnị 35, ya 35 years. Maka na ndị ọnyịnya gasị ụfọdụ enwegasịgo ọbara mgbali elu, ịghọtago, na-aṅụ ọgwụ maka ọbara mgbali elu. O wee sị na secret ya bụ na bidori mgbe ahụ ya nụrụ nwunye ya na-arụ ọrụ. So na nwaanyị ekwesịghị ịnọ idle, o kwesịrị ịchọkwa ihe ọ na-eme na-akpatakwa ego. Okpere na ọ housewife ka ọ bụ na ọ nọ n'ụlọ, a ga-enwekwa ugbu a na-anọzi n'ụlọ na-akpata ego. Ọ ga-achọrịrị ihe ọ ga-eme wee na-akpata ego, wee na-enyekwara aka ndị nke ya. So nwoke ahụ gwara m na oke na ọrụ nke ya nwa dịka ha si kwekọrịta ya na nwaanyị ya bụ na ọnya nwa ga na-akwụ ụgwọ ụlọ, na-akwụ ụgwọ akwụkwọ ụmụaka, mana nwaanyị ga na-afụ na nri na-adị n'ụlọ a mgbe niile. Nwunye ya na-afụ na a na-esi ihe n'ụlọ mgbe niile. Nwoke niile ịbọdọ enwe ya maka ndị onye nwegide kpọpụ na ọ jechara na-ata na ego adị ogede ya na-akpa, ọ marụgo na ọ na-alụ n'ụlọ na ọ ga-eri nri. O wee mee udo wee dịrị n'ezinụlọ a kemgbe 35 years ndị a mere anụmanụ di na nwunye ha. Ya bụ na o kwesịrị ka ọ bụrụ ihe a ga-enyomi, ka a na-eke ibu nọ na ezinụlọ, ibu nọ na anụmanụ di na nwunye eke, ka onye ọbụla na-eme nke ya, udo wee chịa. Ọ gwụkwa ka ọ ra m n'ọnụ. Ndewo.